nke onye chiri ya zere ekwuru okwu si nọ na-abụ afọ nwa Igbo amụchara amụcha ọ dị ka nnukwute ụkwa a mara n'oké osimiri ọ ga-adịrị anyị na ama ndị Igbo biko na-etufughị oge ọbụla o nwere ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata o nwere ike ọbụna nke a bụ mgbe ị na-ahụ ma ọ bụkwa na ugboro abụọ ị na-ahụ ma ọ bụkwa na ịhụbeghị chagharị mana ndị na-anụ ọnụ ha ugbu a bụ ndị si na gịnị ndị si n'ama ndị Igbo wee bịa ama Igbo niile wee gbaa gburugburu abụ m Maazị Chukwuebuka mụ onwe m bụkwa Nwodo David. Ọ ga-adịrị gị na mma biko o nwere ọtụtụ ihe anyị ji wee n'aka wee bịa n'ụbọchị nke taata ịkọwatala unu mkpa ọ dị na anyị na-esonye na gịnị ihe onyonyo ọbụla si n'aka ndị ama ndị Igbo wee bịa biko maazị ị nwere ike ịkọwara ọha na eze ọtụtụ ndị n'ime ihe ndị a nke ha tụfuo oge unu ihe mbụ nke anyị chọrọ iwetara unu bụ omenala nke ndị Igbo maka na ị na-anya ifu na ya bụ ihe ọ dịkwana ka ihe a na-echefuchegwu ya nke tụrụ m n'anya mana ọ tụkpọ m n'anya bụ oge m jere ebe a na-eni mmadụ n'obodo m ọ ife ifere nnọọ kewu na omume a na-akpọ ime emume ka o rụziri mgbe anyị ebido ka emewu ya nwee na onye ndị isi awọ niile juru ebe ahụ nke ka chetere ka esi eme ya wee na-ajụ ọ bụ ọkpụ isi amara akpụ ka ọ bụ agụba adịghị nkọ ka a ga-esi kwaba onye ukwu wara ka anyị si wee si nnọọ ka anyị gbaa mbọ na anyị nwee ike iji wee mara ma enwe ndị anyị ga-atụtegharịkwe n'ihe ụmụ ihe ọdịnala ahụ maka ọdịnala ahụ so n'ihe bụ njirimara anyị so anyị ama nkwukwana ka ha ncha bụrụ ihe furu efu maka ndị nke na-esote anyị n'azụ ụmụ anyị onye ka anyị ji si wee ka anyị hiwe ihe nke a na-akpọ ama Igbo Square onye bụ ihe wetara anyị n'ọnọdụ anyị nọ tata. A sị na ọ na-abụ ekwu eziokwu nwatakịrị bụ n'afọ na-ekwe n'isi maka na ịma na duu ya dara n'ọfịa bụ uru dị nta ọ na-abụ ọ bụ na agwacha ndị be anyị ha tụọ okwu asị na oji nke ego ala ngenge sise nye ya ekete ka o wee sute mmanụ mana ọ marakwa na ya bụ ekete bụ mmanụ onye ọma ọ ga-abara gị ịma na ya wụ dịka nwanne m nwoke si wee kwuo ihe banyere omenala ndị Igbo o so n'ihe anyị ga-abụ n'okwu banyere ya ihe banyere azụmahịa ha nri ha na-erigasị n'ọtụtụ ihe ndị ọzọ ga na-ewetekwezi unu ma nkụzi dị iche iche biko Maazị Nwodo ị nwere ike ịkọwatara ọha na eze mkpa ọ dị na ha ga na-esonye n'ikiri ihe onyonyo a mkpa ọ dị o riri nne bala abalị gị bụ onye Igbo nwere ike ikwu okwu na nwoke ibe gị ekwu okwu ihe dịka otu nkeji awa itinyere asụsụ oyibo na ya ọ ifere maka na a sị na nne ewu na-ata agbara nwa ya na-enye ya anya n'ọnụ ọ dị ya bụ ọ bụrụ na gị bụ nna ma ọ bụ nne asụ nri Igbo ihe ka nwa ga-esi sụọ ọ bụ onye ga-asụsịkwa o so na elele a ga-erite ya na mkpa ọ dị ị ga-esonye n'ihe mmemme a anyị bido ka ọra m ụta ọ ga-adịrị gị na mma onye ọma ya bụ ihe nkụzi a ihe ngosi a ga na-abịa gị kwa ụbọchị ụka ọbụla ka anyị hapụ ịgbabie ọsọ maka na anyị chọrọ ka anyị jụọ subiri ya bụ edu ma gbaa anya ọkụ ụla ga-agbakwa n'onye nwụrụ anwụ